Akwụkwọ nke Jọn, isi nke 15. Abụ m ezigbo osisi vaịn nna m onye ọrụ ugbo. Alaka ọbụla nke na-anaghị amị mkpụrụ n'ime m, ọ na-ewepụkwa alaka ọbụla nke na-amị mkpụrụ. Ọ na-eme ka ọ dị ọcha ka o wee mịa mkpụrụ karịa. Ugbu a, unu dị ọcha n'ihi okwu ahụ gwara unu. Nọgidenụ n'ime m, mụ onwe m nọkwa n'ime unu, dịka alaka ahụ na-apụghị ịmị mkpụrụ n'onwe ya. Ọ gwụla ma ọ na-anọgide n'ime m. Abụ m osisi vaịn, unu bụ osisi vaịn. Unu enweghịkwa ike. Ọ gwụla ma unu na-anọgide. Ọ na-amị mkpụrụ dị ukwuu, n'ihi na ọ naghị eso m. Onye na-anọgide n'ime m, mụ onwe m na-emekwa ihe ọbụla n'ime unu. Ọ bụrụ na mmadụ anọgideghị n'ime m, a na-atụba ya n'ọkụ, ha wee bụrụ alaka ma kpọọ nkụ. Ndị mmadụ na-achịkọta ha gbaa ha ọkụ. Ọ bụrụ na unu anọgide n'ime m, okwu m anọgidekwa n'ime unu, jụọnụ ihe unu chọrọ, a ga-emekwa ya unu. N'ime nke a ka a na-enye Nna m otuto, onye na-eme ka unu mịa mkpụrụ nke ukwuu ma mee unu ihe mmụta m. Ya mere, ana m anabata unu. Nọgidenụ n'ihe a. Dịka Nna m si nabata m, unu ga-anọgide n'amara m. Ọ bụrụ na unu edebe nke m dịka m si debe nke Nna m, ma nọgide n'amara ya. Ihe ndị a ka m gwara unu, ka m wee nọrọ n'ime unu, ka m wee jupụta n'amara nke unu. Nke a bụ iwu nke m, ka unu hụrịta ibe unu n'anya dịka m si hụ unu n'anya. Ọ dịghị onye nwere ịhụnanya karịa nke a, mgbe mmadụ na-etinye ndụ ya n'ihi ndị enyi ya. Unu bụ ndị enyi m, ọ bụrụ na unu eme ihe m nyere unu n'iwu. Site ugbu a gaa n'ihu, agaghị m akpọ unu ndị ohu ọzọ, n'ihi na ohu amaghị ihe onye nwe ya na-eme. Kama akpọwo m unu ndị enyi, n'ihi na ihe niile m nụrụ n'ọnụ Nna m ka m mere ka unu mara. Ọ bụghị unu họpụtara m, kama ahọpụtara m unu. Enyewokwa m unu iwu ka unu gaa mịa mkpụrụ, ka mkpụrụ unu wee nọgide, ka ihe ọbụla unu rịọrọ n'aka Nna n'aha m, ka o wee nye unu ihe. Ihe ndị a ka m gwara unu Nna n'aha m. Ọ ga-enye unu ịhụnanya n'ebe ibe unu nọ. Ọ bụrụ na ụwa akpọ unu asị, unu maara na tupu unu akpọ m asị. Ọ bụrụ na unu bụ nke ụwa, ụwa gara hụ nke ya n'anya. Ma n'ihi na unu abụghị nke ụwa, kama ahọpụtara m unu n'ụwa a, ụwa kpọrọ unu asị. Cheta okwu m gwara unu sị, ohu adịghị ukwuu karịa onye nwe ya. Ọ bụrụ na ha akpagbuwo m, ha ga-akpagbukwa unu. Ọ bụrụ na ha edebewo okwu m, ha ga-edebekwa nke unu. Ma ihe ndị a niile ka ha ga-eme n'ihi aha m, n'ihi na ha amaghị onye zitere m. Ọ bụrụ na abịaghị m gwa ha okwu, ha agaghị enwe mmehie, mana ugbu a ha enweghị ihe mkpuchi maka mmehie ha. Onye ọbụla kpọrọ m asị kpọkwara Nna m asị. A sị na m na-emeghị ọrụ n'etiti ha, nke onye ọbụla ọzọ na-emeghị, ha agaraghị enwe mmehie. Mana ugbu a ha ahụwo ha abụọ, ha akpọwokwa m Nna m na-asị. Ma ọ bụ ka okwu edere n'ime Baịbụl ha wee mezuo ha sị, ha kpọrọ m asị na-enweghị ihe kpatara ya. Ma mgbe onye nkasi obi ga-abịa, onye m ga-ezitere unu site n'aka Nna, ya bụ Mmụọ nke eziokwu nke si n'aka Nna pụta, ọ ga-agba akaebe banyere m. Unu onwe unu ga-agbakwa akaebe, n'ihi na unu nọnyere m site na mmalite.